ụmụ ibe anyị ekene ụnụ, ndị Igbo ndị ọdịnala ekene ụnụ. Ụmụ ibe anyị si ka udo dịrị ụnụ n'ụbọchị taa. Ọ bụ anyị nwa bụ ndị ọdịnala, ọ bụ anyị nwa bụ ndị kwere n'ihe otu kwuru, ọ bụ anyị nwa sị na Igbo agaghị ana, ọ bụ anyị nwa sị na anyị ga-ejechigakwa azụ ebe anyị si wee pụta ụwa, ọ bụ anyị nwa sị na ya agụchaa n'akwụkwọ ndị niile nọ n'ụwa ma ọcha ma oji, wee sị na onye ọbụla na-eme ọdịnala sọsọ ndị isi ojii, na onye ọbụla nọ n'ụwa abara uru bụ ọdịnala ka ọ na-eme sọsọ ndị isi ojii na-eso mmadụ. Ọ ya bụ na ya abaghị uru. Anyị wee jụọ nne nna nna anyị ha sị ha, bikonu ndị ọkpụ na ndị egede, kedu ihe bụ asụsụ? Ndị ọkpụ na ndị egede wee sị anyị na asụsụ bụ majiki, ihe ndị nwa bekee na-akpọ majiki, nọọ ya bụ ndụ. Maka enwere ihe a na-akpọ electromagnetism. Kedu ihe ọ bụ? Kwa bekee ka ọ bụ, mana ndị be anyị achọghịzị ịma ihe majiki na-eme n'ime electromagnetic. Magnetic wepụ net ebe ahụ. Gịnị bụ net? Net bụ ihe eji egbu azụ, ihe eji egbu azụ kwa to capture. Wepụta net n'ime magnetic, ọ bụ ihe magic net, ihe eji akapchọ. Ọkwa ihe ọ bụ. Abụghị mma na-eme eke ọpụ. Ịchọghị ịtụsa okwu ịghọta ihe ọ pụtara. Gịnị wụ good morning? Go old morning. Morning ọkwa iwepụzie you ọ bụrụzie no good. Morning wụkwa onye mmadụ nwụrụ be ya. That is you are waking up from the dead. Ọkwa ya wụ go old morning. Ọ ya ka e nyere na good morning. Itete ha na asị gị ngwa good morning jere zuzuru jebe. Ọ bụ ihe ọ pụtara, mana ya maghị okwu. Every English alphabet from A to Z is designed for one single thing. For one single thing, again, to control. Ọ ya ka unu ji ekwu, unu kpọrọ God na-eje. Ibe na Spain ikwuo God ebe ahụ ama gị ụra. Onwe onye ma ihe ọ bụ. Even ị gaa to Rome na Latin, ị gaa to Rome kwuo God ha ama gị aka ntị. Onwere onye ma ihe ọ bụ. Mana ịgwa ndị be anyị na English word bụ the downfall of you and your father, everybody. Ọ bụ that language English gburu unu. Onwe onye ekwene. Because English, every Western language will magic, all for control, because all language will let and you want to control electromagnetic vibration and frequency. Final control here. Oh ya ka ị nwere ihe ebe a dị tone. Agwara m nnụnụ bụ mmụọ n'ụdị nke mmadụ, ọ condensed spirit. Ọ ya bụ element of the body. Once you ịrụcha moto start ya moto emove ọrụba ọrụ, iwepụ ya fuel ọnyụọ, energy pụ ha na the motor na ha start, even generator, anything ọ bụla iwepụrụ energy n'ime ọnyụọ ọkụ. So how can a human be different? Ka mmadụ ga-esi adị difference? Only a human, because ị nwere common sense, you begin to search something you cannot see. Also the created can found. God does not, Chukwu anaghị reveal onwe ya, ọ bụ ngụnwa. So anybody na ọbụla gwara gị opposite is lying to na-asịrị gị asị. How can you know your isi pụta? How can you know inside your mother's womb enwe ihe ma mgbe ị nọ na womb enwe ihe ma you don't know anything? Ka ihe ị na-akọgheri. Ọya a na-agwa ị ga-afụ mmadụ ọ desi ọfọ otinye arụ n'ime ya. Ndị nna gị gwara gị na electromagnetic ndị nwa bekee na-akpọ ya ike a na-ekwu ekwu na ike a na-ekwu ekwu, ọ dị n'asụsụ. Ndebe anyị ga-asị ọ hapụzi ihe akpọrọ ya asị ọka OKA, ọsị nwa bekee asịzi nọ AWKA. How can this thing connect to magnetic energy? Ka ihe a ga-esi connect to force? Gwa m, I don't know. Afọ atighị arụ. How can this, ọ bụ na language letter is magic that penetrate the frequency of the radio? How can you tune 10.2 10.3? Gaghị enweta anything nwanne. Enweghị ihe ị na-enweta. Nsogbu adịghị godi ka anyị kenekwe na eke na orie na afọ na nkwọ ndị nwe ụwa. Ekenesie ha, ekene onye kere ụwa na onwe, kene ikwu, kene ibe, kenekwazie anyị onwe anyị bụ mmadụ. Kenekwe enu na ana, kene ala Igbo, kene ndị ọdịnala. Asị m udo dịrị ụnụ. Ụmụ Igbo, wọọdụ ọkụifo wọọdụ nke a na-ekwu, nke a na-asụ asụ, ọ bụrụ na ị ma the coded of the world, enweghị ihe ị gaghị emenwu n'ụwa. Because everything with vibration, frequency, ọgwụgo. Everything with the same thing. Ebe anyị na-eje bụ na Jizọs, mana ihe nji wee bido ya ebe a bụ ka m bido n'isi, ọ ga-abụ anyị ruo ebe ahụ ka ndị be anyị ghọta ihe a na-akọ. Now,
ka anyị jee n'English, ka anyị si n'English na-abịa because nsogbu anyị bụ asụsụ anaghị asụ Igbo. Ọ ya bụ nsogbu anyị. Ọ ya ka nsị ka anyị si n'ebe ahụ na-abịa. Ị gaa na French, ha na-akpọ ya magic na French ka ọ maka dị na anụ French. Ị gaa n'English akpọ ya magic with C. Ị gaa na Greek asị ya magico. Ị bịa na Spain asị ya magico. Nna ama nne, buru your dictionary, check those things, ihe the word a pụtara. Check ihe niile ha pụtara because mgbe ị ga na-asụ bekee, ị na-asụ bekee, ị mara ihe bekee pụtara. Ọ bụ that thing bụ the most powerful problem every Africa nwere ike ịga n'ihu. Onweghị Africa nwere ike inwe progress, enweghị onye isi ojii nwere ike inwe progress as long as this letter based on vibration of the frequency of the electromagnetic energy of the earth o create go the thing to favor nwa bekee. That's why you don't move ahead. Enweghị ebe ị na-eje, you are going nowhere. That's why Chinese never use language of the West. Onye isi ọbụla ọbụla n'ụwa use Western language because outside Nigeria onye isi ojii enweghị country outside Africa. Onye isi ojii have no outside Africa, so only in Africa onye isi ojii have a country. Onye isi ojii onwe letter nke ọ na-use n'Africa. No, then why are you complaining? Nwanne, mgbe ndị ochie letter word was the worst thing that can happen to humanity. Letter word alphabet WORD bụ the worst thing that can happen to ndị isi ojii because nwa bekee understand the frequency and the energy or use way for his own favor, but ndị isi ojii refuse to learn. Ndị isi ojii refuse to learn. After everything they still refuse to learn. Language bụ the way to penetrate. Ọ bụ ya bụ radio, ị na-agba ịkpọ phone, you call number. Before somebody can penetrate another line, you must call a number. Ihe ọbụla ị nwere vibration now, ị ga-etune really wave. Ị nwere radio, you must tune. Now, you want to communicate and you a person and ị nwere tone, this vibration, this wave, you have it, ị nwere ya. Now you want to communicate, ị nweghịzi your own letter to communicate. Nna gị did everything. Nna gị even left a symbol for you. Nna nwanne, or the difficult to define a language, symbol, sounds. Language is a sound. Ndị ojii wee sị mba, they cannot do this thing. Unu na complain, onye ọbụla complain ụda nonsense bi ebe nnọọ, kwuru bairo a n'anya ka mma agha ya. Look, ọ bụrụ na enweghị language, if you don't have a language, enwere ebe ị na-eje. Not even a letter Roman alphabet is nonsense, means nothing. Indian reject it, China reject it, go to Asian, nobody tell them. Onwe onye gwara ha because they have common sense. Ha nwere uche. You are looking for problem of Africa. This is the problem I'm telling you. Ebe ọ pụtara nwa bekee ga-asị gị onye ọbụla amụrụ ọfụ na Western world, go and do your own research. A ga-akụziberie ihe from alphabet and the capital letter, because all from that place to synthesis, suffix. From there you create an idea from this letter. All this letter, because all symbol and magic. From there you create. So you can penetrate the electromagnetic world. You can penetrate the magic world through these letters they gave to you. They created them in their own favor. So every power and energy go to them. That's why you worship white man without knowing it. And they got Maya because it's a magic. You are under veil. Akọvara gị ihu. And they got Maya. You can na-agwa gị unless you put down itinye ihu gị naanị. You understand. Ọ bụrụ na ọ bụghị ime you understand. You say good is morning. There is nothing good in morning. Good morning mean go. Odd morning. Morning nke a na-ekwu okwu bụ onye mmadụ nwụnarịrị ibe ya. Asị ewepụzie you asị gị no good morning. Gịnị bụ good? What is the difference between good morning and good morning? Morning nke mmadụ nwụrụ be mmadụ na nke morning kedu ihe? What is the difference? Because of the you, only you ewepụrụ ebe ahụ. Ma ndị isi ojii kwesịrị, we supposed to get up and question all this nonsense. Stand up and question nonsense. Your problem abụghị about political structure. Your problem is common sense. Because the language you use
as your reality is being encoded to destroy your mind, because the frequency of energy where we live in this magnetic universe ebe anyị bi n'ime ya ọ bụ ngụnwa na control ya. So if the word you use go against you, you become nobody, you are dead living. Ịbụ onye nwụrụ anwụ na-aga ije. Ịbụ onye, that's why in the West ụmụ ha anaghị akụziri mmadụ ikpo iyi, because they know you use abracadabra, at you speak it happens. Ndị isi ojii amarọ ị na-akụziri nwa gị akwụkwọ, you don't have educational system. ị nwere educational system, but a na-ekwu na the magic world we live based on my vibration. Then ị na-etune radio every day, you tune radio and you tune like your language ị na-use as a person. Can you tell me the meaning? Gwa m the meaning. I can ask you any language of Igbo, tell me the meaning. Gwa m ihe bụ eke, gwa m ihe bụ orie, gwa m ihe bụ afọ, gwa m ihe bụ onyeka. Ọ sị gị na onyeka, then what ka ihe letter ahụ represent? Ị nwere ike isi m na onyeka onye enweghị, nobody is big pass others, this that. Kedu ihe the letter represent? The letter A, the letter B, the letter K. Ka ihe ọ represent n'ime onyeka? Asị gị na onyeka iburu na-akpagharị. Are you surprised that ndị isi ojii niile no single one is moving forward? And I tell you this thing, go and do your own research, my brother. Ọ bụrụ na e nwere any oji country in this life earth mụ na gị nọ nwere their own letter alphabet to write, quote me wrong, anywhere quote me wrong, and that is the downfall of a black man. Only problem of ndị isi ojii bụ they cannot think. Enweghị ka ị ga-esi wee gaa n'ihu, because life is magic. Life itself is magic. Let us borrow the language. Ka I borrow the language because I know the definition of magic. Ka I borrow ye. If you onye ojii enweghị ike inwetenwu this stone ọ na-use to control the invisible energy, bring it out into the visible energy, no nweghị ike design a sound, because the sound will wave. As you say something, you control energy. So you nweghị design something that can make you a better person, make your children, make your future a better people. You nweghị ike imenwu, and you are complaining. You want to base only ihe nwa bekee mere, what nwa bekee did, you want to do like nwa bekee. Nwa bekee design a magical language. English is the worst among those. English is the worst among those nwa bekee mere. Enwere French, nwere Latin, nwere Spanish, but the worst one of English, onye nwa bụrụ ji rule the world. Why English is ruling everywhere? Every country speak English. Nwanne, you don't know. Adam agwa the reason why here, because ọ bịara late, so ọ mụrụ from others. Perfect is ya perfect, yeah? So now ndị Igbo, we have to perfect our society, because now there are so many things happening in the world. Enwere so many things in a so here I need now to perfect it from these informations we have. Oya ka na-ekwu maka ya. So ndị mmadụ kwuru nonsense about ordinary bi ebe nọ, were asụ aka pịachie ya anya, say get out from here. A na-ekwu okwu na we don't have a language, we don't have a society. Enwere ihe anyị nwere as a human being. Ikro nonsense bi ebe na-akụgheri. Gwu ya aka n'anya, let them get out from here. Ha makwa ihe afụfụ ndị Igbo na-ata n'ụwa. If I tell you, ngwa gị bebe akwa. Because you are living a life. Anyị gwa na onwe anyị nọ into research and technology. Ngwa gị dị Igbo enweghịzi ike iru 20 years to come. You cannot believe it. Igbo ike iche na asị 20 years to come, and Igbo ga-adị worst, because cause and effect is all life, all real. Cause and effect is real, but unu amarọ. Ọ bụrụ na enwe ndị mmanụ go to Igbo land, go and visualize last 10 years of Igbo land. Go back to 10 years of Igbo land, go back today to Igbo land. Odoga ya na more 10 years to come, things will get worse. Go to 80s, go to 90s, go to Igbo land today, you become ashamed of yourself to be an Igbo person. Nobody's onye ji ga-emere those things. Forget about politics. That is an illusion. It's an illusion. Over the magic trick. You are into a magic trick. Nobody is holding you anything. For development I'm talking about. For developing your land, because you don't have an ideology. You don't have a society. Because you have onye Igbo bụrụ onye ụka. You find it common, built into recency. Other common. Only a madman will be onye Igbo and be onye ụka. Because you don't have common sense. Because ihe mere go onye Igbo is to separate you from those things.
then voluntarily isi ịbụ onye ụka, ịbụ onye Jew, ịbụ onye Muslim, ịbụrụ ọzọ na onye Igbo na, because ihe mere gị Igbo to put you, to cage you. We cage you with the Igbo philosophy and idea and culture to put you within. Ijizi aka gị nnọọ voluntarily tii na ịbụ onye ụka. I am Igbo Christian, I am Igbo Muslim, I am Igbo Jewish. Mad. Enwere udo ọbara, ọ bụ iberibe ka ọ bụ. That's why anyị ji wee kwuo anyị chọrọ ime perfect ordinary, the perfect, the best culture ever been on earth. Mee ya ọ bụrụ Igbo culture. Ndị mmadụ adị copy dị ṅomie. Hapụ ihe ancestors, you are the ancestors. Ancestors go, ancestors come. 10 years ago, Nokia telephone is nonsense. And today, Nokia telephone is best. Today nwere ihe a na-akpọ Samsung. Samsung today, if ka ọ dị, or to ka ọ dị before, mgbe telephone pụtara before, no. So, our ancestors did great, but we want, anyị chọrọ ime ha proud. We want to make our ancestors proud. Ancestors mean only people before you. Ọ bụrụ na ị believe na enwere one man nọ somewhere na-akpọ ancestors, then you are foolish. Because Jesus Christ, all the same thing ka a na-ekwu maka ya. If you reject Jesus and believe in ancestor, that means onye rere nkịta goro enwe, ihe ntukwu ka nọ n'ibe ya, because ofu ihe ka ị na-aka, o nwere ihe ọzọ. Think, chee uche. Onye rere nkịta goro enwe, ihe ntukwu na obe ya, onye ọbụla si ga ancestor asị ya ancestor asị ya, si ya nwoke m si ebe a pụọ ịmara ihe ị na-akọ. Gịnị bụ ancestor? Gịnị bụ Jesus? Ancestor bụ English. Kedu ihe ọ bụ n'Igbo? Gịnị bụ ancestors in Igbo language? I want to ask you. Say ancestor, say ancestor, say here. Jesus is about the sun. Anyanwụ. Nothing more, nothing less. Don't debate nonsense. That's why that onye ọcha ahụ na-akpọ Jesus. O nwere anyanwụ n'isi. Nwa anyanwụ n'obi means what? Unu ama ihe anyanwụ anụ n'obi meaniri. Ngenwa. That is everybody. Every human being is Christ. When you become enlightened, when you become and connect to the sun na anyanwụ, when you shine like sun, nke ahụ kpụ n'isi ọ ihe a na-ekwu maka ya. Ndị mmadụ ahapụ ihe a na-akọkọrọ ihe ọzọ. Once you na-ekwu maka Jesus anaghị enye aka, you give it a meaning. Jesus abụrụ mmadụ. Ihe mere bụ na emere personify to make a movie. So don't even give it a meaning. Don't even say na ọ naghị arụ ọrụ, because it does not. A na-ekwu maka anyanwụ. Let's talk about the sun. Let's make the argument based on the sun, because all you have, they are talking about the sun God. Anyanwụ. That's why eji wee kwuo maka zodiac, 12 tribe of Israel. Onye maka a na-ekwu maka ya, the sun, the zodiac, everything is about the sun, anyanwụ. So onye ọbụla kwuru about Jesus mmadụ, don't debate the person. Gịnị eme na argument, because ọ mara ihe a na-akọ. Ọ mara ihe a na-akọ. So gị na onye ara ọ ga-ekwu okwu. Onye nwere ihe ọma, gịnị enwe ihe unu na-akọ. So ọ bụrụ na nye aghọtabeghị na a na-ekwu maka anyanwụ. So if the debate is about the anyanwụ, yenu na-ekwubezie isi okay, why did you worship the sun? Ọkwụzie gị why? Ma ọ sị gị nọ mmadụ, isi ya no, Jesus abụrụ mmadụ. Only thing na ebe ahụ bụ na image for movie, ka e wee mee movie ọ ya bụ the image, nothing more, nothing less. Then show you in the chest. Kedu ihe bụ that ọkụ ha na ya n'obi? Ask yourself. Gịnị bụ the sun na ya n'obi, ọkụ ha na ya n'obi, kedu ihe ọ bụ? So ka a na-ekwu na ọkụ ahụ bụ gụnwa, ọ representịrị gị nwa. The ọkụ represent the body. You, that's why Virgin Maria ji wee buru ọnwa n'isi. Ifu na nke Virgin Maria na China kuru nwa n'aka, ọ ya bụ ọnwa na kpakpando. That is nwa ahụ kuru aka bụ kpakpando, ọnwa dị ya n'isi. Nothing more, nothing less. Is about astrology. Over about astrology ka a na-ekwu maka ya. Ndị be anyị akọrọ nonsense na-eje Jesus na-anụ m, Jesus na-emere m nka, Jesus na-emere m nka, iberibe bụ ọrịa. Jesus gịnị? Onye gwara gị na Jesus na ebe ahụ? Onye bụ Jesus nwa? Letter magic. Once you call that name Jesus, you give it a meaning. You are ceding your spiritual power to that nonsense does not exist. You are ceding your power to it. It's a tactics, it's a tactical maneuver. All tactical maneuver. All you hear, because as you speak, you give it a meaning. That's all. The same thing with God. As you call God, you are giving
power to British Empire. You call Jesus, you are giving power to British Empire, because in Isis is Greek. Then British become powerful, take the power from Greek and take it to London. Onye ka a na-akwụ, Jesus was English, anapụgo ndị Greek the power, because the power is Isis. Go and do your own research. It was Zeus before the Isis, before the Jesus. So today the empire is British Empire. No more Greek Empire, no more Roman Empire. But if you come to Spain, the empire is in Spain because Dios. So Spanish control the forces in their land through their own language. British control the forces in Nigeria, in Igbo, anywhere they control, anywhere ha mere colonization na-asụ oyibo. All British na receive the glory through the language you speak, because ihe ọbụla ị na-eme is magic, because you are penetrating the electromagnetic force. Simple and ABCD have observable truth, because everything, tone is vibration, is sound. So letter is sound. As you speak, you control the vibration. In akwụkwọ ebe a, so direct, anaghị agbaga ya agbaga. So ị na-akpọ afọ ịkpọta ihe ọfụma, nwanne onwe meaning is useless. Ị na-akpọ eke ịkpọtara ya ọfụma is useless. Ị na-akpọ ọka ịkpọta ihe ọfụma is useless. Ị na-akpọ Anambra or Mambara ịkpọtara ya ọfụma is useless. All those names we are created, we don't even know who created them. So we don't know the meaning. We cannot be the beneficiary, my brothers. We cannot benefit. Nwanne onye anụrụ ebe m tiri ozu amaghị ebe ọ ga-esi abọ ya. You can never move ahead. You can't move forward. Tinye ego gị, put your money. Anything you like, you do in this life, there will be no progress. Unless you started from that force that creates everything. That vibration, frequencies and sound. Unless you go there to create a language that will resonate into your own existence. So your children will become active in this process of development and life. Ọ bụrụ na ọ bụrụ ya nwanne, ị na-agba mmiri n'elu okwute, because you are here to create, continue the creation. If you are following, you cannot be following at the same time be creator. Ị gaghị ahụ create and be at the same time following. No, you must follow or you create. And if you want to create, you begin to create. Ị chọrọ create, you begin to create. Ị gaghị anọ n'azụ n'ọdịnihu. It's impossible. So ebe anyị na-eche na nsogbu anyị dị, ọ bụrụ ebe a ka ọ dị. Ebe nsogbu anyị dị bụ na beginning, not at the end. So ordinarily anyị ga-enwe, because we know all these things, we say them because we know them. We know anyị ma na magic, letter magic, and anyị ma na sound ka ọ bụ, and anyị ma na wave, and anyị ma na frequency, and anyị ma na vibration. We know them. So in ordinary we know all those things. But ndị be anyị aghọtaghị ya. A na-agwa ha this thing, we are telling them ihe anyị chọrọ ime bụ to redirect and redesign an Igbo for prosperity. For prosperity ọ ihe a na-ekwu maka ya. So ụmụ anyị ndị Igbo ndị chọrọ ịma ihe we learn, ndị amụkwa n'ọfụ, then they have guideline. Ha enwe opportunity. O nwere onye na-achụ gị, enwere arụsị na-achụ gị, enwere mmụọ na-achụ gị. It's because you are using curse words for yourself. Because the language you speak is been designed. Igbo ahụ na-asụ, you don't know the meanings. Ị mara ma osisi gbuo ga-egbuo, ị mara, you don't know. Ị na-esu, ị mahọ, afọ ị na-aza, ị mara. Those letters, they have ihe ha mean. Every letter is a symbol. So nwere meaning. It's a symbol. Kedu ihe your letter mean? You don't know. Your village name nwere meaning. Ke ihe o mean? You don't know. Chukwu abịama, Jesus abịama, Chukwu nke nwa. What is the meaning of those letters? Because letters are symbols, symbols are sound and vibration. Can you know the meaning of those letters? What do they represent? You don't know. Nyawa bụ the problem of ndị isi ojii. And isi na-asị ka m na-asị, tell me one single country of ndị isi ojii na-eme ọfụma n'ụwa. Tell me. Ma ọ bụ na enwere single country ndị isi ojii nwere letter language they speak. Go to China, they have their own. I am giving you instance. Ana m enye gị ngwa instance. China have their own letters and language. Indians have, and they are doing well.
Koreans, Thailand, everybody have. In Africa, no one single country. One single country, shameless human being. Shameless human being. The people they were shame. Who degenerated so low for their own race. Degenerated so low to think for themselves, for their children. Ana abu ego, burego, ana ebuja na bank na-ezuzugharị. Common sense you cannot have. Common sense. In a petrol. I say we are 50 in the world. Yeah. Shameless human being. Then Indian, look at Indian. Indian, my brothers, I see him get 747 plane. Build the local plane. Boys, you know today. China are producing Boris. Come to Europe, you see them in the street. Here, this electric engine. Na bicycle. Instead of mmadụ ị na-akwazi gị aka, ị na-akwazi onwe gị. Boris, China is building Boris. All the home motor niile ahụ anyị rụrụ na be China is building them today in their factory, selling them to European children. Anyị enwere ọkụ, anyị enwere mmiri, anyị enwere ideology, anyị enwere culture, anyị enwere tradition, anyị enwere asụsụ, anyị enwere hospital. A na-apaki ego na-ebu ego a na-ebu ego eze nze chifu nkenwa nsogbu adịrọ ekuzi ọdịnala ofu onye na-eri ji eri ede na-acha Ifeanyị ma Okeke ọkọrọ nọnsensị bịa. Onye ka m gwara unu, onye ọbụla kwuru okwu spiritual ebe nnọ ụra mmesi ụta mma ya dị ụra ọka na-ekwu ọmakwasa m ya again nwere ọjị ahụ o ji n'aka ntị na katapọt ngwere ọjị ahụ o ji n'aka m tinye katapọt were gbawa ya isi. So mbutetie datin debe na ya dị gịnị mezie? Mmechari spirit ahụ gịnị mezie? I got stop using Latin language abi. We stop using Latin language. Yes. After that company aruo onwe ọkụ enwube ụlọ ọgwụ adịba school adịba kama mmadụ ga-anọ na-eche uche na tactically maneuver anaghị ekwugheri. Ị na-achọ ndị ga-egwu wayo spirit asị gị spirit asịghị gị. Kedu ebe spirit go to your street and see the spirit. Sọsọ maka esi egbu mmadụ akọ mmadụ ọgwụ ama ka esi akọ mmadụ ọgwụ na you cannot build anything. Nothing. Look at everywhere. Look at all the whole world. Everywhere in the world, everybody is doing well except in the isi ojii. Ị ka na-ekwu onye isi ojii ọ bụla ọsịga ancestors bụ English. Ka ihe na-akpa na your own language. I want to know. A na-ekwugheri ọya ka ọ na-eje ekwu agwa ndị ụka come to ordinary ha na-agba ọsọ because why? Ọ bụ nzuzu unu. It's your own stupidity. Ị mara na ihe mere ndị ụka ji wee gbakpọọ n'ụlọ ụka bụ na ọgwụ na-atọ ha ụjọ. They are afraid of ọgwụ instead of you to use the advantage. Ihe ga-emebe ịpụta na Facebook ị na-akọgheri chee uche nwanne chee uche cheenu na uche ndị isi ojii na ọwụsọ ndị Igbo cheenu na uche biko ọ na-abụ ihe ọjọọ. If we have a way of life, if we do well, onye Igbo ga-eje na ala Igbo the most traumatic place for onye Igbo n'ụwa is his own father's land. The most dangerous place for an Igbo man is ordinary father's land ya. Onye Igbo ga-eje Abuja dị safe, jee Lagos dị safe, jee Europe dị safe. Omenala nna ya oyiri akwa dọkara adọka gịnị ụjọ na-atụ ya maka egbughị egbu aka ọya ọgwụ akụkọ ọgwụ atọrọ ya atọrọ. Nna nwanne, this is the most traumatic thing that happened to a human being. The most traumatic thing. Unless we make the change now, Igbo na ana because once ị tụmara ụjọ na anị nna gị, that is the end of the story. Once you are afraid of your father's land, the end of the story is there. Igbo is going, don't be sad, ebe na akwa. That is it. Unless we stop this thing now. Unless we stop now. Now or never. Forget an Igbo. Now or never. How can only Igbo be so insecure and traumatized in his own father's land? Tell me. Go on the reason. Can you tell me the reason why onye Igbo ga-eji traumatized na be nna ya? Ị gaghị agwa m. That's you know the simple truth. Why? Because of the stupidity. Our people are so amaghị m ka m esi ekwu.
I don't know. Our people dagidere iberibe because why? Ngwa ha na the gene, the genetic memory na your body is been destroyed. Ikwero. Because Igbo nna gị, ọ bụrụ na ịbụ nna gị, enweghị ihe ga-eme gị ka igbuo onye Igbo. Nothing. That's why in the ancient days, Igbo mmadụ get exile, you will go exile. Nobody will tell you to go exile. But today, mmadụ ga-anwụ na ana Igbo asị, hey, nna ebe ahụ mmadụ na-anwụ everyday na mmadụ na-anwụ everyday. Nna anyị ha na-eme ritual for somebody. Mmadụ nwụrụ, they will do a ritual so that ozemena a na-aba ya abụ ozemena bụ afa mmadụ. Ozemena bụ afa mmadụ na ana Igbo. Ka tata mmadụ ga-anwụzi ese hey ebe ahụ every Friday a na-akwa n'ozu na every Friday a na-akwa ozu. Can you see? Yeah, nwanne ọya bụ ka a na-ekwu okwu ya ịghọtago. The problem abụghị one thing. The problem bidoro na ọ bụ na ịma the reason of ozemena, then onye ọbụla ma the reason of ozemena can never ever try to do against ozemena. Ndị nze zere ihe ọjọọ ọzọ emena. Ndị eze the gate, the grinder, ndị aka ji ọfọ n'ala Igbo. O nwezi ndị na-ede eze kịta bụ etinye ha echi, edecha ọka, ede afọ, ede ọfọ, eti efu na abụọ, tizie o eti arụ. Amaghị m ka oyibo ka ha na-asụ, amaghị m ka Igbo ka ha na-asụ. I don't know. Amaghị m nke ha na-asụ asụ. Ọdịnala abịazie wee na-ekwu na ihe ọbụla a na-eme n'ụwa ga-eme ka obodo dị mma. Ọ bụ ihe ndị ọdịnala chọrọ. Anything ga-adịrị ndị Igbo mma, Igbo ọ dịgori ka Thailand, ya dị ka Malaysia, ya dịbere ka Las Vegas, ya dịkete adịkete ka our people feel at home in their place. Ka people onye Igbo ga-aga n'ala Igbo dị obi aṅụrị akpa ya. Ọ bụ ihe anyị chọrọ. Then ụmụ anyị ga-emezi continue ebe anyị kwụsịrị. Ọ ihe a na-ekwu maka ya. Ọ bụrụ about ekwube bịa your spiritual problem, you have a spiritual problem. Nonsense. Spiritual ọsọ na ala Igbo ka ọ na-eme dịkwa. Ọ na-emekwe ndị ọzọ, ọ na-emekwe ndị Thailand, ọ na-emekwe ndị China, ọ na-emekwe ndị ọsị na ndị n'obodo ọbụla nwere. So every with this breed, air is one everywhere in the world. Ukuku ume ime ihe ị na-eku ka onye ọjọọ na-eku ya ka onye ọma na-eku. So o ruzie na nke ezigbo ihe asịzie na chi onye ọbụla na-ebe. There is only one God. What are you talking about? There is only one God if you know. Kekwe nke bụ chi onye ọbụla. You develop a soul, you develop it, and it's within the house of the God. If you don't know, I tell you, akọgari is na akọgari. Ihe a na-akpọ ọgbanje bụ onye nwere psychological problem because of what? Because o nwere akara aka and the society adịghị prepared for him or her. Society is not prepared for him or her because there is nothing. O nwere psychological problem. Adara unu ego gburu na ụkọ na akọgari. Onye ka eji wedewe ndị be isi ụjọ were ụjọ wee jide ụmụazị. Onye enweghị iwuhụ dibịa, iwuhụ dọkịta, iwuhụ injinia, iwuhụ brikila, isi na ihe na-esiri gị ike. Nna gị enweghị ihe ọ kụziere gị. So o kwesịrị ihe kwesịrị isiri gị ike. Unu enweghị skuulu, unu enweghị ụlọ akwụkwọ, unu enweghị bọọlụ anaghị agba. Na bọọlụ ndị Afrịka a na-anyụ nsị na stadion. Ihe niile a na-eme ebe ahụ enweghị nke anyị nwere. Isi na ihe na-esiri gị ike na ọwa arụsị na-eme gị. Isi ọwa arụsị na-eme gị na ọwụ ndị mmụọ na-eme gị. Ụwa ntọ ọkwa ndị Afrịka ka m na-anụ ụdị ahụka. Sọsọ na Afrịka ka m na-anụ ụdị ahụka. Nwanne anyị bụ ndị ọdịnala, anyị ga-ekrieti opportunity. Ọ bụrụ ọnụ a na-ekwu ya, anyị osi anyị n'obi ya pụta. Anyị chọrọ ime nke anyị nwere ike imenwu. All those ones we can do, anyị ga-emenwu ya. We can do them. Anyị ga-emenwu ya. Our people are frustrated. Ndị be anyị dị frustrated. They are looking for something. They are eager. Ndị be anyị dị frustrated. Instead of us anyị nwere ike ime ka ga-esi agba mbọ wee mee ka ndị be anyị baa uru.
use the opportunity na-egwuzi ha wayo asị gị spiritual ebe ọ bụla ijere spiritual problem ebe ọ bụla ijere spiritual problem nwanne spiritual problem a ọ na-agwọkwa ya agwọ how can we solve them? A ga-emegide ojie na nke dibịa nke a transfer oricha nke a richa ya osendị ya ebe ọzọ otu a ka ọ ga-esi agbagide ọ ga-ejegide jee dịhe odibere n'ala Igbo ihe na-ebe na ana ebekwe nwanne ihe o gosiri bụ na ọ bụrụ eziokwu ihe o gosiri bụ na ọ bụrụ eziokwu ha dịdịbi nne eziokwu nwanne ohu dibịa ya agwọ nwunye ịga dibịa 20 ihe o gosiri bụ na nwanne ọ bụrụ eziokwu anyị enwere society anyị ga-ebidogodi na the letter language we are going ndị ọdịnala ga-echenji the letter mechọrọ kama sọ ndị ọdịnala use ya kama sọ ndị ọdịnala will use the letter let the future judge us ka future judge ya anyị let the tomorrow enu judge ya anyị ana judge ya anyị ga-echenji the letter of letter Latin alphabet ndị ọdịnala ga-enwe their own Latin alphabet if you like you use if you don't like you don't use the symbol of nsipidi and the letter a ga-abound there together ịchọ use symbol use ịchọ use letter use letter ịchọrọ go and use alphabet Latin we don't care ịchọrọ go onye adanayo mmadụ biko ebe a nobody ask you biko ihe anyị ma bụ na anyị ga-abara onwe anyị uru ndị chọrọ ibu uru n'ala Igbo nsogbu adịghị kom ịbara onwe gị uru ị na-anya taxi bụrụ onye ọdịnala onye ọbụla si ebe o si wee bịa n'ụwa o nwere moto jee na ihe ndị ọdịnala enye gị taxi o buru gị jee ebe ị na-eje ndị ọdịnala ga-enwenwu ndị nche anaghị m akọrọ ụnụ ka anyị ga-esi eme ya ebe a anyị ga-enwenwu ndị nche nke anyị latest one otu Amerịka dị otu Europe dị anyị ga-emenwu ya n'ala Igbo anaghị m agwa ya ụnụ because agwa ya ụnụ na-eburu ya pụọ ndị Igbo ndị iberibe agwa ya ụnụ na-eburu ya pụọ onye kọrọ ndị iro anyị ga-emenwu ya n'ala Igbo ana Igbo adị mma na-akọgịrị chọrọ agba gọvanọ onye bụ gọvanọ onye ochi bịara izu ochi ịma ha na gọvanọ kwesịrị ịjụ Nigerian gọọmenti why na ọ naghị ana Igbo adịghị mma ọ bụghị ụnụnwa because you are living an illusion of magic ọ gọvanọ kwesịrị isi Nigeria my people enweghị ụlọ akwụkwọ my people enweghị ụzọ ọwụ na okwuhie that means all the part of the problem ọwụ na gọvanọ ekwuhie that means ọ na-ekere ego ọ nọ na business so ọ ka mma nwanne ka anyị na-aka anyị tụọ onwe anyị ndụmọdụ anyị gba ọtọ ndị aghasịghị anyị n'iro gịnị ka anyị ga-emekwen ọ ka mma na anyị ji ụtọ ọdịnala ofu one body anyị enwere Anambra anyị enwere Imo anyị enwere Ọbịa anyị enwere ya na-akpọ ya Abịa anyị enwere Ebonyi ọdịnala ka anyị nwere one body unu afụzie what is mighty unu afụ ihe wo force ọya ka a na-asị the will of the people ọya ka anyị ji eke ọfọ will of the people that energy channel to one place unu afụ ihe a na-ekwu ala Igbo dị mma onye ochi ibi na otu ochi ọ na-akpọgba ọsọ onye ntọrọ mmadụ na Igbo gbafuo enwere latest way security latest way ndị ọdịnala ga-eyuzu onwe bụ onye yuzuru n'Africa ihe ọjọọ a na Igbo mana agaghị ekwu ya maka ekwu ya ndị na-eburu ya ma ndị ọjọọ ma ndị ọma a ga-eburu gbafuo mebisie ya chọọ ka mma na anyị debere eji wee omee ya mgbe o mewezie ọ na-eme exist ndị mmadụ fụzie ha chọzi ịkọpị ha kọpị ya we don't care mana anyị emebego ya chọọ ka mma ụmụ ibe ihe anyị bịara ime ụkwanụ anyị awụkwanụ m onye Igbo bụrụkwa ezigbo onye Igbo bụrụ onye ọdịnala kwerekwana ihe otu kwuru maka adịghị m redi ime onye ọdịnala ihe ọjọọ adịghị m redi ime onye Igbo ihe ọjọọ so ekwere m n'ihe otu kwuru kwesịghị ike maka enwere ihe m bụ n'obi mana ana m ekwu against evil against ihe ọjọọ ọbụla nwere ike ime onye Igbo agaghị m asọpọtụ ya ma dibịa o ma brọda o ma pastọ ị na-agwọ ọrịa wụ dibịa nwanne bịa onye ahụ na-aya na ọdịnala gwọọrọ ya biko onwe onye ahụ na-aya gwọọ ya biko mara ọkụ na-eme nsị na aja ndị nsị na aja mba biko mba achọghị m ịnụ ya anụ sef achọghị m ịnụ ya anụ na-afọzikwa ikwu ya ọ bụrụ okwu so ụmụ ibe a sị m ka m kene ụnụ taa enwere ihe ọzọ m chọrọ ikwu maka ọ gbafu m n'uche ihe ahụ na-akpọ fellowship nna achọrọ m inye na assignment fellowship worship partnership workmanship why this ship agwa m na English wo letter magic go and ask yourself kedu all this ship why partnership ịma ihe onye partner gịnị bụ contract all two words con wu igwu wayo
Trat wu treaty ọkwa ya. Treaty contract. That's why ọ ga-eji emenye gị life contract. Enwere ike ịchụ gị at any time. So contract wu contract. Con wu trick. Then trat wu treaty. That's trick treaty. Contract. Gịnị wu fellowship? Fellowship. Atụrụ chip. Worship. Ya wu worship na ịwa ọtụrụ atụrụ. So anything ọbụla chip dị n'azụ ya wayo. Anything ọbụla ship dị n'azụ ya fellowship, workmanship, partnership, worship, wayo. Go and do your own research. Separate the word. If you want to catch the magic trick, separate ya. Separate the word. You find them meanings one by one. Jee chọọ meaning ha ofu. Then you break the illusion. And the break ha na the magic spells. It is free. Isi ga-eghere oghe, you can have information. Isi ga-eghere oghe, you nweta information. That's why nsị gị, anything ọbụla apart from you, don't let them. Study them based on observable truth. Ihe ọbụla anyị gwara gị ebe a, use it for your own benefit. Use way for your own benefit. Don't let anybody fool you. Ma ọ fada, ma ọ pastor, ma ọ bụ ụkọchukwu, ma ọ bụ dibia, ma ọ bụ nke ọ bụ na ọ bụ. Ask them question. Onye ọbụla sị gị ajụ na question, gbapụ ka ọsọ ebe ahụ. Onye ọbụla sị gị don't ask, don't tell, run away from there. Onye ahụ abụrụ your friend. A sị gị na your problem spiritual, gbapụta ebe ahụ. Nwanne, if you die, no problem. You die, you go meet them there. Ọkwa ebe ahụ ka ndị mmụọ bi. You go meet the mmụọ na aka ihe na-agbara ọsọ ajụ n'ụwa. Ị na-eje n'ụwa na gịnị? A sị na na-anwụ anwụ eje eluigwe. Ị chọrọ ije eluigwe, you die and go to heaven. So any problem ọ bụla ị nwere here na agaghị agwọ nwunye, physical agaghị agwọ nwunye. Jonathan na-aga na Europe agwọ ya. All the whole president na-aga na Europe. Eche mma ebe a ka spiritual power sị nọ na. Let them use the spiritual power. Ka ihe Buhari na-aga na England eme ebe e nwere spiritual power na Africa. Let him go there and cure himself spiritual power na. Ka ihe ebe e nwere spiritual power ka mmadụ na-aga Europe enwere spiritual power. E nwere material science here. Nwee material hospital. Ị na-ahapụzi ebe nwere spiritual power na-aga ebe nwere material house. So mmadụ edeceives n'onwe, mmadụ ti ebe ahụ pụta, go and build your land, do great things. You must earn honor, you earn it. If you want honor, you earn them. Don't leave your ancestors, leave the dead body. Mmụọ is already dead, mmụọ is dead, and you are the living mmụọ. Oya ka na-asị gị mmụọ nwa. You are the mmụọ nwa. Mmụọ is the spirit, and the ngwa mmụọ nwa. You are a living spirit. The eye is the illusion of the spirit, and the body is the soul of the sun. Kedu ihe na-akọ? Who is following who? So if you need anything materially, you build them with your hand. There is 26 gods here. Let me count it for you. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26. That is 26 alphabets is here. 26 alphabets ọ dị ebe a. And the 7 energy is in you. Ọkwa ka ndị Jews gị na enwere 7 gods is inside your body. Agaghị m agwụ na ebe ọ dị. 26 alphabet inside your hand. You are the gods, living God. You are the living God. A na-akọgịrị. A na-agụ buru unu jebe, buru unu jebe, buru unu jebe, buru unu jebe. If there is no human being, nobody will tell the story of God. If there is no man, nobody can talk about God. That's why you are here. That's why you say it, because you reflect. You are a reflection of it. If not, you will not have the sense to question it, because you are a reflection. Because look in the mirror, you know you have been deceived. You have been bamboozled. That's why you don't have nothing. Use your own language. Then you can tune into the frequency of that energy and vibration. You become a human being. Now you are anụmanụ. Anụmanụ. Ọ ihe anyị bụ. Asị m udo dịkwara unu ụmụ ibe. Kechukwu eke nke kere ụwa, ọkwa nke ahụ na-akpọ inekwuru energy that creates. Energy ahụ anyị representịrị. Ọ ga-edu onye ọbụla bụ onye ọdịnala. Onye ọbụla kwere n'ihe otu kwuru si na onye Igbo bụ nwanne ya, na ọ gaghị eme onye Igbo ihe ọjọọ. Ọ bụghị echi anyị tinye gị n'otu ndị ọdịnala, enwee ka mmadụ si wetara gị ihe, ị ga-erecha ihe enye ya ego ya.
ire rie ego kwere ike aka na-ekwe ike ọgwụ. Nke ahụ adịghị n'ọdịnala. Biko a sị m udo dịrị unu ụmụ ibe, ka Chukwu gozikwe unu ka ọ dịbakwa na echi.